Igbo mma mmanụ Igbo ndị ọma nji eme ọnụ ekene m unu asị m nke onye chi ya zelu abịa m iwetara unu oziọma maka ahụike maka ndị na-ewe ụkwara nta onye ụkwara na-enye nsogbu ị na-akwa ya ọ na-akpọchi gị obi ngwugwu niile ebe a na-egbu gị mgbu lekwa ife ihe emere m ọnwa ife ndị be anyị ji eme ọdịnala mgbe gboo bụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ iji enye chọwara m ọdụ ofu na enye ebe a ka m ji n'aka ihe weta m ọdụ ofu a iweta ị ga-ahọ ya ahụ ịhọ ya ahụ ọfụma ịgbanye mmiri ya n'ime ketu ị ga-eje chọrọ m ose ike aligetọ na-enye ebe a ka m ji ya ị ga-eweta ose ike a iweta m mkpụrụ 21 n'ime ya itinye ya n'ime ọdụ ofu a ịgbanye n'ime ketu itinye ya n'ime ebe ahụ shie ya n'ọkụ ọgbọ ọfụma ọsụọ ibutuo ya ịgbanye ya n'ime kọpụ ị chọrọ m mmanụ anwụ honey iweta mmanụ anwụ a ịgbanye ya n'ime ya iwe spoon ngaji wee tọọnụọ ya ịtọọnụọ ya ọfụma ị ga-awụrụ m ya one shot n'ụtụ one shot n'abalị one shot n'ụtụ one shot n'abalị ife nye gị ị ga-awụrụ m ya 3 days ụkwara a na-enye gị nsogbu ana ọ bụrụ na esendịrị esendi ọ bụrụ na akọrọ gị na ụkwara akọ ịnwụ ha anya ya 3 days ahụ ngwa gị nwụọ ya dị ụkwara ga-akụsa maka ife eji eme ife ka eji eme ife ọ mgbọrọgwụ na mkpa akwụkwọ ife ndị be anyị bụ ndị Igbo ji eme ife mgbe gboo so mee ya ụta asịsị gị mee ya imee ya ọ ga-adịrị gị na mma ụtọ ọ bụla o si eme gị ọ bụrụ na ọ nọtego gị aka n'ahụ jọs mee ya ụta asịsị gị mee ya imee ya ụta ahụ ọ ga-adịrị gị na mma so ọnya ka m sị ka m nwetara unu ọ na-adị mma onye fụ ife dị mma o mee ka ndị ọzọ wee mara ife dị mma ịghọtago so na ọyawa ofe osisi adịghị eme ọfịa osisi dị ebe a dị ebe a ọfịa ezuo ebe niile so na ọyawa ụbọchị mara ụlọ mma ndị be anyị